Abịa n'ala Igbo, obodo ọbụla nwere egwu ọdịnala ha ji aya isi nke ukwuu, maka na eziokwu eziokwu, Chineke gọziri ndị Igbo nke ukwuu wee nyere ha omenala mara mma nke ukwuu. Mana ịbata n'obodo Nkanụ, ndị Nkanụ nwere egwu ọdịnala pụrụ iche. Nke anyị na-ekiri ugbu a bụ ofu n'ime ya. Ndị Ọzala n'ime Nkanụ na-agba egwu ọdịnala ha n'obi ụtọ, ha jikwa ya aya isi. Ngwa, sapụ anya gị ugbu a, tọọ ntị n'ala ka ịfụ ka ndị okenye, ndị ichie ji agba egwu ọdịnala n'obi aṅụrị. Lekwanụ ka m nke a si eme.